michono. Okay, bel ka na ga. Okay. Ebe m ko na abia. Bel ka na ga. Ngwa no no. Ma nwere ebe na eje. Na pa. Mpo ka mana ndị mmụọ nọrọ. Akwụsị m ị na-eje ebe m sị gị jebe n'ebe ma nwere ebe na-eje nwere ebe a na-ekeri anụ ebe ndị ebe enu. Ka je keta anụ ka ibe m. Ịmara problem na na-enwe na community abụ mgbe ọ bụla na-eme etu abụrụ na ịma ife na-eme mgbe ọ na-eme etu a. Ọ bụ ọma ndị mmụọ nọrọ dị ka na-achọ ọsọ na ọ na-eje keta. Ije gị na ndị nna nna fa akpaba. Ọ bụ gị na sigesịla anya. Efu. Ndị be anyị kiri si na ilu bụ mmadụ. Ọ bụrụ maka ụdị iru ga. Ụdị iru ga kwesịrị ka ụmụ anya mata isi ma ogboro mma gbuo enyi. Maka iru ga adịrọ mma. Mụnwa. Yes, gị nwa. Small girl, small. Ana m aga n'oke anaghị azụ n'uche. Ị nwere idea ya. Enwere m idea. And mara ama na ndị be asị na mgbada nwoke enyi ga-awara ya. Ọ depende mba mgbada anwa bụ ike ọ plastik. Ọnwa ka enyi esi megide mgbada anụ karịa ya na nsị. Yes. Ndị be asị na nze tụọ nze ịbịa na onye ọmịiko bịa na mana ofeke kwatuo nze ga efe ga-eme nze. Ị nwere idea. Ọ depende onye bụ ofeke mara onye bụ nze. Abụ m nze ịbụ ofeke. Mụnwa bụ nze gị bụ ofeke. Na ya. Ọ nọbụ na ebe ndị ole. Na ya. Na aba ya na obodo oyibo. Iwekije na nke igwe kwuo na mbụ ofeke. Na-ekwe na nke igwe, kwonye na nke na nke onowu, kwonye na nke ebe ọbụla ma na nke gọvanọ. Abụ m nze, efe Igbo, igwe ofeke. Na babu ya abụọ ihe bụ samana na abụọ mana finish with your family. Ihe mụ na mụ gwa Igbo mụ na mmadụ na atụ. Ọdụ mma. Ọ ife na-akọ ọzọ, ị na-afụ, ife ị na-akọ ọzọ. Dada chọrọ m ịpatenta, ụlọ nwata ole, achọrọ m ya tupu kene. Na nwa nwaanyị ifo nọ ime ka ọ dị ife a. Nwa nwaanyị dị ime. Praise the Lord. Anyị eje Thanksgiving. Ụnụ aka agbara maka ndị nwa mmiri ọkụ. Nwa gị dị ime ikwesịrị ịna-enwe ya aṅụrị onye ọbụla atụ aka n'opi. Wuo efi, kpọọ ndị ogene ndị Igbo ijeje ngwodo ijeje ngwodo. Ka mbe m ka unu na-eji ime ka ije Thanksgiving. Mgbe dị ime kịta adịrị isi. Ụmụaka kịta nwe nke ka na-atụ ime. Fa na-ebuchazi infection. Ị na-apụala. Akwa na-ekwu ị na-apụala ezeke. Mụrụ na bụ ngwa nwaanyị ebe ahụ. Onye kwuru na. Abụkwere nke igbuo nwaanyị. Onye kwuru na. Ngwa ọgụ ka ji mmanụ hapụ ife ya na-akụ. Go straight to the point. Take courage na courage. Na nwa mama m ikwu nwa dị ka onye ori. Mama na onye na-ezu gị na-ezu. Mechara ya wọbụ n'obe m ka o mechuo afa m n'obodo a. Mụọ bụ onye ụka ka ọ dịra afa m mechuo. Ka ọ dịkwasa nwa nwaanyị na wetụpụ ya ime. Wetụpụ m ka ihe tụọ ime. Na be mụnwa. Ndụ ka nwa nwoke. Tụbara nwa nwaanyị ime. Onye nnekwu. Ya ka iji wee bịa. Efi onye ka ị na-abara mba. Efi na ndụ ka nwa nwoke tụbara nwa nwaanyị ime. Ị kwesịrị ịdụ happy. Had he been here, I know you now. I give you a dirty slap. Ị kwesịrị na-aṅụrị nyere kwuo ekwe kpọrọ obodo sifa na Ifeọma abatago n'ezinụlọ gị. Na nwa nwoke tụbara nwa nwaanyị ime. Onye ka ị bụ? Ife abakụrụ babata be gị. Ị mara m ọfụma ị nekwa manya n'ilu. Eyi nke onye na-atụ mmadụ ụjọ. Ife mbere ebe a kịta abụ nwaanyị na ndị ọgọ ya. Aja egbu ji ataghị ata sofa. Maka chuke m na bụ mmụta gị na be m. Ọnụ mma amaghị Kedu onye fọrọ onye nwa nwaanyị ahụ ya erigori elu? Gwa na nwere nwaanyị ahụ dị ime. Onye ya fụta nke na shọpụ ya isi ka ọma ka wee hazụ. Na ka ọ sapụchara ala ka onye na-etobe oroma n'ụzọ. Onye ka ebodo ogbenye mgbegiri. Ụna na-eriju afọ. Onwe nwa gị na-ekwe anụ na di. Onye ime ka kwesịrị atụ ụmụ nwe niile. ị na-apụla ezeke. Amara gị meghere anya. Buru spek ụmụazị na-agba Krismas. Ọ nwere ihe abịkwu na mma ihe gbasara nze edobe ya n'akụkụ. Na amụrụ na be na hand roll with my bare hand onye mbụ. Mmabụ na mbalịta ọmụbụ ndị ga-elu. Ịnwụọ onye m tupu ị na-eru ana. Mpịa na leta jem ozugbo. Efi ka jee n'ama ebe amba mgbu anyị egbu. Mgbe ọkwa na-ede nkwadebe akwa ma maka iwu ọmụ na ọkpa efu mgbe anya. Ịtaju aja afọ. Agwụ mbụ ọbịa na arụ mbụ ife. Anụrụ ana nwoke m. Na-afụke ọnụ efuru nwa nwaanyị ma ya ma ime ọ dị. M na-eduru ya die unu. Ọ bụrụ na nke na-anụ bụ nwa gị na-anụ. Mmụta udo m ọzọ wee mọrọ m chie gị nta. Achọrọ m ịga like nwa ahụ akalụ eli biko kere. Agwọsọ ọrụ ị na-asa ya maka fọtụ na-akarị ogodo. iru ọdụ m eru ezeke efu mma ara nye n'aka nwa anwụ sọrọ m ejiri obodo ọzọ pụta nnọọ apụzi akụ ime kọma akụkọ ọzọ nwa na-abụ egbu onwe na kọmuniti a mbatazie ndebeghị ka ọ ghara ịdịta ọrụ ka nwunye onye ori mme ime mmemme nwe ụdị mmadụ mbụ Ndị ọ nwere chi ịgwa gị idosa nwa gị ebe a ịpụta ọzọ kọndishọn ya ma like ya. Esi gị na ụmụ ahụ abata ebe a ifiazi ya like zie mbụ nwa nwa ya mụ na ọgbago anyị akụrụ aka wekwu eri ebe a na maka ịgụ n'aka ịchọrọ ihe mepesi anya ka azụ nyanụ ka ọ dị buru step ụmụazị na-agba Krismas
Here for you, knockout. You think I'm joking? You think I'm on here for a laugh? I told me. I told me. Which dead is blood body? You got to me, but I told me, but I told me, whatever. Can you tell me the case, but Very wicked man. I see black. Wicked. can you tell me how many months? 2 months. 2 months also. Women are very wicked. I will not hear you a better aqua, even a better aqua. What am I good? If I don't tell of Thomas, I don't matter. I don't matter. If a man here, it's not 2 months. Eh? I got 2 months. Yes. If I have a sin, I have a sin of Salisat. Munanaga, they cannot have this and keep us up the board on him. Even maybe they will knock up 2 months. And one more camera may boat you put the cable for yourself. But 2 weeks after being me, and all my God, you were there. Even maybe Monaga. I just I don't know. When I would know. Come back, I swear. Am I go buy van? If I have the money work commanding about chapel. When you will leave the event, I don't know. I make it there now. Come on, I see men 1 is. I see men 1. Don't like bargaining. Don't you melon wow. I put in the community by me, men kind of men call a seek. The mind I am a woman is seeking. Time with an account. I come and walk it. I want me to come up and I'm more of you for 4 but of fail. If I would find a bill out of one, you're my job. I don't know my career, Babian. I don't know. I would find a bill out. That is enough.